And the court have said that Nnamdi Kanu should be released. So it is the view of Ohaneze and Igbo, an appeal we're making to Buhari to give us that gift of releasing Nnamdi Kanu before he leaves before the expiration of his 29th of May. Ndewo gị onye na-ege ntị ma na-ekiri ekiri ebe nọ ugbu a bụ na sim.ch asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Onye isi oche ọhụrụ nke ndị otu Ohaneze ndị Igbo bụ Chief Dr. Emmanuel Iwu Anyanwụ arịọla onye isi ọchịchị obodo Nigeria bụ President Muhammadu Buhari ka ọ tọpụrụ ha nwanne anyị nwoke bụ onye ndu Mazị Nnamdi Kanu bụ onye nke eji na mkpọrọ ihe na-achụ afọ abụọ. O mere nke a site n'otu ihe onyonyo nke anyị hụrụ bụ ebe a na-agba ya ajụjụ ọnụ n'ụlọ ozi nke ndị Arise News. Dịka o siri kwuo, ọ sị na ya bụ otu Ohaneze ndị Igbo bụ nke nọ ya n'aka ugbu a na ya na-akwado ime ọgbakọ ịchọ udo bụ nke ọ kpọrọ Peace Summit. Ọ gakwara n'iru wee kwuo na ọgbakọ dị otu ahụ enweghị ezi mkpụrụ ọbụla ọ ga-amịta ma ọ bụrụ na otu onye dịka Mazị Nnamdi Kanu anọghị na ya bụ izu. N'olu okwu ya, ọ sị na ya ahụghị ihe ọbụla nke mere aka kwesịrị iji wee jide ya bụ nwanne anyị nwoke n'ụlọ mkpọrọ ebe ọ bụ na ụlọikpe nke obodo Naijiria ekwuola sị tọpụ ya ka ọ lawa, ma gakwa n'iru wee rịọ ya bụ onye isi ala obodo Naijiria ka ọ gbaa mbọ hụ na ọ tọpụrụ ya bụ Mazị Nnamdi Kanu tupu ọ hapụ ya bụ ọkwa ọchịchị nke ọ na-eji hapụ n'ọnwa Mee nke anọ n'ime ya. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Talking about Nnamdi Kanu, it has to do with our security. Now, Nnamdi Kanu has been incarcerated for quite a long time. We actually, our position is that the law should take its turn, but the law, the court have released him. The court have released him, and we in Ohaneze and Igbo feel that there is no justifiable reason whatsoever to still keep him in prison when he has been released. So that is why we think he should be released. And in fact, it's a problem to us when he's not released, because the young people who actually support him, there's no doubt about it that Nnamdi Kanu has a lot of support from younger people in this country. I mean, especially in our area, who feel that they are not getting what they should get in Nigeria. But we have been telling them that things were doing well, that when they look at the aggregate, Igbos have done well in terms of business, in terms of economy and so on. So if Nnamdi Kanu is reduced, it's going to reduce the problems we have in the security problem in the southeast. And it is my intention to organize what I call security summit. Peace summit. I want to have a peace summit. A peace summit where we will invite, Ohaneze will invite all the groups that are agitating for one thing or the other. Then make them to embrace peace, so that they stop killing and murdering people. And we can't organize a peace summit if Nnamdi Kanu is still in detention, because it will not work. And especially when his case has been examined by the court of the land, and the court have said that Nnamdi Kanu should be released. So it is the view of Ohaneze and Igbo, an appeal we're making to Buhari to give us that gift of releasing Nnamdi Kanu before he leaves before the expiration of his 29th of May. Akwehụla ya bụ ihe onyonyo. Chief Dr. Emmanuel Iwu Anyanwụ bụ onye isi Ohaneze ndị Igbo. Nna, anyị ekelekwa gị na nke a. Daalụ n'ọlụ. Ka anyị lewe anya ka anyị mara ma Ohaneze ndị Igbo nke ugbu a nọ gị n'aka ma ha ga-ekwu ọnụ ndị Igbo. Ka anyị mara ma Ohaneze ndị Igbo ha ga-abụ Ohaneze ndị Igbo na-ekwuchitere ndị Igbo n'eziokwu. Ihe ọzọ wee bụrụ, biko, otu ihe ọtụtụ ndị Igbo na-arịọ ka ha mara ma ndị Ohaneze ndị Igbo ga-etinye nwa ọnụ ma mee ya ka ọ bụrụ ihe ga-ekwe omume na ala Igbo bụ ihe gbasara alụmdi na nwunye. Ọtụtụ ụmụ Igbo na-ekwuzi okwu ya wee sị na mgbe ụfọdụ ọ bụghịkwanụ mmadụ niile bụ ihe na-enwe ego a ga-eji eme ịgba nkwụ wee mekwa ịgba akwụkwọ nke ndị oyibo bụ nke a kpọrọ white wedding.
wee na-arịọ sị ka ndị ọhaneze ndị Igbo lebekene ya anya ka ọ bụrụ ha ga-ebido mewe n'ala Igbo ka obodo ọbụla nwee ikikere inye asambodo ịlụ di na nwunye, nke ọ ga-abịa ịgbacha nkwụ mezuo ihe niile dịka a na-eme na obodo ndị ọgọ gị, enye gị asambodo gosiri na ịlụgo nwaanyị, ka ọ hapụ ịbụ nnọọ sọ ma imere agbamakwụkwọ nke ndị bekee bụ white wedding tupu ị nwee ya bụ asambodo ịlụ nwaanyị, ma ọkwanụ ma ijere n'ụlọ ikpe bụ nke a kpọrọ court wedding tupu ị nwee ya bụ asambodo. Nke ahụ bụ otu ihe ọtụtụ ụmụ Igbo si ka ha rịọ gị na ọ bụrụ na unu ga-emenwuru ya na obi ga-adịghị ezigbo mma. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, deere ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke ikiri ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso eburu anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.